Father Nelekota Parish and the Episcopal Vicar, Father Anthony Anike, the Vicar General of the Columbia Diocese, who is here, Reverend Father Professor Anthony Chiboka, my brother priest, my Nze Ogbalu, the Nnukwu clan chief, Dean Ozanolo, my dear catechist. Today, I don't know Obi Wodubia, Chief Kenneth Nwogu, watching a bello, Tata, Gonna monitor in jail to be admitted na the Ozesan title Adazi Nnukwu. And I can you remember my Tata, Kachuku no this year, Kaija Jamas Voleme. Can no go this week long activity. Because awkward boy abandoned, go by Talo Bogodo, Oka, all Mundem na Chrissy. If you work on wine from a hero media this song, I get you because in million song, we may a watch and globia you a young while can jump. Water to be the source of all life and all purity. With water you cleanse the souls of men and women and bring them the gift of eternal life. We pray you to bless this water and to strengthen us with it today as we celebrate the Eucharist. Cause the living fountain of your grace to spring up afresh in us, and through this water defend us from all evils in body and soul, and so that we may draw near to you with pure hearts and be worthy to receive your salvation through Christ our Lord. Amen. We humbly pray you, Almighty and merciful God, to bless these souls which you have created. Through the prophet Elisha, you commanded salt to be cast into water, so as to make for water wholesome. Grant, Lord, we pray, that wherever this salt and water are sprinkled, all the attacks of our enemies may be driven away, and your Holy Spirit may be ever present with us to protect us through Christ our Lord. Amen. And the mixture of salt and water now be made, in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Eucharistia no one can you to see to Kanorinka Yanigwe, Stana Christi, the one I knew. Amen. Kayo. Nna, anyị chọrọ enyemaka gị, zọpụta anyị na njọ, ma dubata anyị na ndụ,
werekwa ike gị nyere anyị aka mgbe niile site na Kristi dị nwe n'anyị. Wetara n'onye amụma Aịzaya isi nke 26 bido n'amaokwu nke 1 wee ruo na nke 6. N'ụbọchị ahụ a ga-ekwe ukwe nke a na Juda. Anyị nwere obodo egwusiri ike, ọ na-akwụwa nzọpụta na ya dịka mgbidi siri ike. Meghee ọnụ ụzọ ámá ka mba ezi omume, mba nwere okwukwe bata. Ị na-eme ka o nwee udo zuru oke, bụ onye ahụ mgbe obi ya dị n'ebe ị nọ, n'ihi na ọ tụkwasara obi na gị. Tụkwasakwa obi n'onye nwe anyị mgbe niile, n'ihi na dị nwe Chineke bụ nkume mgbe ebighị ebi. N'ihi na o butuola ndị bi n'ebe dị elu n'obodo dị elu, o wedala ha, tọgbọ ha n'ala, tụla ha n'aja. Ụkwụ ga-azọpịa ha, ụkwụ ndị ogbenye na nzọụkwụ ndị a na-emegbu emegbu. Okwu nke osebrowa ngọzi dịrị onye ahụ na-abịa n'aha onye nwe anyị. Nye onye nwe anyị ekele n'ihi na ọ dị mma, ịhụnanya ya enweghị njedebe. Ọ ga-akara m mma ịgbaba n'onye nwe anyị karịa ịtụkwasị obi na ndị mmadụ. Ọ ga-akara m mma ịgbaba na Chineke karịa ịtụkwasị obi n'ụmụ ndị eze. Ka mbata bịa nye onye nwe anyị ekele. Nke a bụ ọnụ ụzọ nke onye nwe anyị, ebe ndị eze omume ga-esi bata. Ana m ekele gị n'ihi na ị nụọla olu m, ị bụkwa onye nzọpụta m. Biko onye nwe anyị, biko zọpụta anyị iru. Ngọzi dịrị onye ahụ na-abịa n'aha onye nwe anyị. Anyị na-eto gị site n'ụlọ onye nwe anyị. Osebụrụ ụwa bụ Chineke bụ ike anyị. Aleluya, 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 aleluya. Ọ bụghị onye ọbụla nke na-akpọ m di nwenụ m ga-aba n'alaeze eluigwe, kama ọ bụ onye na-eme uche nke nna m bi n'igwe. Onye ọbụla nke na-anụ okwu ndị a na-emekwa ha, dịka nwoke maara ihe nke rụrụ ụlọ ya n'elu okwute, mmiri wee zoo, ide mmiri tojuru, ifufe bukwara ya ma ọ daghị, n'ihi na ọ tọrọ ntọala ya n'elu okwute. Onye ọbụla nke na-anụ okwu ndị a ma ọ naghị eme ya, dịka onye nzuzu nke rụrụ ụlọ ya n'elu aja, mmiri zoro, ide mmiri tojuo, ifufe bukwara ya, o wee daa. Ọdịda nke ụlọ ahụ buru ibu nke ukwuu. Oziọma nke osebụrụ ụwa.
na-akpọ m dị nwenụ ga-aba n'ala eze eluigwe ka ọ bụ onye ọbụla na-eme uche nke nna m nke bi n'eluigwe n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Okwu nke dị nwere anyị Jesu Kristi n'ozi ọma agwara anyị bụ an eternal word. By the way, I want to recognize the Adama elect. He's in our midst now. I tell more. So na okwu nke dị nwere anyị Jesu Kristi anaghị akwa m wee kwuo maka onye alụmụ nọ na solid foundation na iwu na mgbe ikwupụrụ ama na ọ ga-ada mmiri bịa. So it's an eternal word. Ma ọ godo in our ordinary society, ọ bụrụ just to proclaim the law na ọnya bụ isiokwu. O nwere ihe mee na Hubert County Law, County Council na o nwere Federal Commissioner enwere interstate auto theft na mmadụ ga-ezu ohi moto ewee jide wee kpọta ya na nke Federal Commissioner na-afụ maka ya. O wee na-asị ya kere ibe o ji ọ na-agọ na ọhụụ ọnya zuru ohi mana e nwere evidence na ọnya zuru ohi. Oge akpọta wee yipụ akwụ ya mepelu the Federal Commissioner akwụ ya. And na in the midst of all tattoos na ibe a na ndị tattoos a na-eme n'etiti ya ka edere crime does not pay. Edere ya n'obi ya wee sị the Federal Commissioner wefu na edere n'obi m tattooed crime does not pay. Tattooed with the Federal Commissioner wee sị ya na ife na-akọdụ ka onye pipta nọmba ka ọkpọ mana akpọghọ nọmba ma onye dechara leta oposti ya and it's in alignment with ife Paul dị asọ kwuru na Roman chapter 2:13 na ọ bụrụ just ikwu na ịmaara iwu nke Chineke mana ọ na-ewute ya onwere isi. And this is coming, this word is also coming now the first week of Advent and on Thursday. And providentially, Abutaka Ichie Melo, Professor Ken Nwogu, na Amalite Meme Ichiozo. And Ola Jamas Kaiji video, which is so nice. Omaluma Nnukwu. I believe by accepting to Adazi society were a very big plus to the society, and then Mukwa a very good thing to our own faith. Sometime university orator and the vice chairman of parish pastoral council. So all around na ịna-abanye na ya bụ ọkwa. When such o nwere oge defend my doctorate nje na Germany enwe family ma na Germany kwa ọmụ dina. Oge anyị mechara ha na-ekele wee sị mụ that I'm going back to my country si ya place on the pinnacle because ife agwara na Paul dị asọ gwara ndị na-esu Jesu Kristi spectacular faith I be only attended that you be made spectacles. So it was an ordinary season now in the town. There were many responsibilities. I'm a professor of Kukago. I was privileged to read it because I'm the first one there in here. So when we got in there, also, if a requirement, only the chosen person, we call them, only the name. And I can say, na Oja Yanabata, na Ezuzo, Dunu, Dim, and Ezan. Now, and a prestigious and exotic of all the title ranks in Adazi Nnukwu. All be very prestigious and exotic. When I want to say anything, before that the title man was not na ana confidence. Now, I'm not the title man.
akụ aha anyị ma ọ na ya kwụsịrị nri. And the titled man, which is also as a no, a man, the afọ nwaanyị nọ na nsọ. Ọ na-agọfụ ya we see that the other titled man, not in the periphery of Mafo, they are at all times restricted to her peripheries. They have reasons for that. And then, also, but now I'm more than like I did to know because that water is we see now a man will be easy. I don't get to see people who don't care about this. Na ha ma fuku ga mmadụ fụ ha ọ ya bụ mgbe ụka na-ekwu na mgbe ha na-eje toilet na mmadụ ya ma fụ ha nkịta egosi water system ebe niile. I will say na custom and tradition onye ọ na-aba na these stages na amaghịzi lion cloth ya bụ ịwa akwa na ama nwazi akwa, and it was even a program na ọ gafere ihe ndị a by his statues and I'm grateful for all kind. Na ha ma nọ na ala nkịtị na ịnọ na floor ọ ya nọ n'oche. So these were the traditions of our people. If I could iji wee gosi the ọbịa nọ ya nọ. And then importantly ọ bụ sị na onye nọ n'ọkwa amansi asị. Amansi asị okwu ya yes or no. Yeah. You must say the truth the way it is. Yeah. And I'm not liar, you put the truth there. But for the abundance of that, more of liar, when I hear each other along again and again, when I'm more Matebuka, the guy when I need for moral certitude. We go in for logic. So, but I have seen the and his one. So, and anyway, so a man is a rabbit, grasshopper, and the Kanya no was a if I name so, and it has happened to me. You know, I have very good friends, Logan and Nene, and also try to find it 20 miles from what I know. Oh, hall, the Bible, entertainment hall of my annual. Be a whatever some bar, and then I have a never, and then one year. What I get a diner, a best of money. I was not going also, I didn't need bomb. No, you had the football. How can I ever get a tire? But even they change it. When I even go because of the exalted office, it's not under principality. Of course, I know United States of America, I've seen many cultures. Because I've met the Amish community. I've gone to their festival. The Amish, and the beauty of these traditions, because put to order and regulation. And actually, now doesn't know of man. If I don't know what I've gone to many towns, and I'm Adazi that I want to say it in the way that I'm not offending people. But I so much order, so much regulation. There's a group who gets a so now, Prof, I'm about to what you do in this sector. You will go part of reference on certain areas. See to see in Niano, and they can be able to protest the interests of the church. Of course, we are the vice chairman of the parish pastoral council, and it's important to us.
Because no matter what, I can defend it anywhere. If it's Negoro Waka, Catholic faith, Catholic church, whether you like it, the development and the book, unless you have church history, only the people come even the monastery in the Middle Ages. It's that education, although for it's that education, with that. I already said who you look on us. You see. So you see, we are interested, and then also in the community level. Now, because now, even though you have a senior brother who may be around, but he's not always at home. Not all the but now, he wants our time to listen more to people. Now, you are open, you've been doing it. Assistant in the all my country work, all those things. So you must be able also to listen more to the people, have concern for their feelings, fight for their cause. And as you can even because one I'm webbing in Kayama, maybe I don't know, as you can even because I'm going to go to I don't okay, I don't see. In the Kwana, I can't get but I only see going to and then I don't get that. When you confusion. So you must be able in such a sense. And then there's a union no market the respect I can also we do that the family. I don't have problem now. Neza Akatago, and acquire you good Julian, they can all man, all emperor Naron, on a meeting with the cabinet, the emperor. You see, no, Nazuno, that after the emperor and the cabinet meeting. Not bad, the emperor. Of all you see, Deputy, oh, who are emperor again at Balamba? What's a young emperor, not dim cover? Emperor, not dim cover. And it shouldn't be so. You must be able to the honor to but not just the family member, but all of us. All of us. And yeah, because now and you respect the new honor and I know that self-respect, he has himself to self-courage. So I have no problem with that. I think you see we should always keep in our prayers and in fact, now just to come, to exemplify what we do. I've been able to testify is, and I'm at the church we are first constituency. God now, all the father and the vice chairman, and what it entails to be coming from all kinds. I thought you would find it now. They want to give your party or it will wholeheartedly accept it. Not now we are primary, maybe it's well put. That's a good attitude. And I have a company their primary constituency. And I know that God will serve, will continue to give you the knowledge, the fortitude, the strength, the health, and peace to accomplish this office here. I'll tell you in Jesus. Now, I'm all there. Now, okay, now, the Matthews, I'm all there. Never to know, I'm not worried else. I took my own language in Okoko. I went back on our Toro Ganga. Where's the gin or Toro when you are ever done around? I make up a function I am. Oh, hall, the Bible, entertainment hall of my annual. Beyond whatever some bar, and then I have a never, and then one year. What I did at dining. A best of money. I was no going also, I didn't need a bomb. No, you had the football. How can I ever get a tire? But even they change it. When I even go because of the exalted office, it's not under principality. Of course, now I know United States of America, I've seen many cultures. Because I've met the Amish community. I've gone to their festival. The Amish, they didn't want to be here. And the beauty of these traditions, put to order
regulation. And Adazi Nnukwu area of man. If I don't know what I've gone to many towns, and I'm Adazi that I want to say it in the way that I'm not offending people. But there's so much on there, there's so much regulation. There's a good so Prof, I'm about what you do in this sector. You will go part of reference in certain areas. See to see in Nyano, and they can be able to protest the interests of the church. Of course, we are the vice chairman of the parish pastoral council, and it's important to us. Because no matter what, I can defend it anywhere. If it's Catholic faith, Catholic church, whether you like it, the development unless you have church history, only the even the monastery in the Middle Ages. It's that education. It's that education. With that. I already said who work on us. You see. So we see we are interested, and then also in the community level. And then now, because now, even though you have a senior brother who may be around, but he's not always at home. Not all the but now, you must have time to listen more to people. Now, you're not open, you've been doing it. Assistant in the all my country work, all those things. So you must be able also to listen more to the people, have concern for their feelings, fight for their cause. And now, as you can even because one of okay, I'm not maybe I don't know as you can even because I'm going to go get it. I don't okay, I don't see. In the Kwana can have KK. But I only see going to and then I don't get that. What confusion. So you must be able in such a sense. And then there's a union no market the respect I can also with the family. I don't have problem now. Neza na akatago Nwogu and acquire you good Julian. They can all man emperor na Rome on a meeting with the cabinet, the emperor. You see no Nazuno that after the emperor and the cabinet na meeting. Not bad the emperor. Of all you see, Deputy said, oh, who are emperor again at Baramba? What's a young emperor not deep cover? Emperor not deep cover. And it shouldn't be so. You must be able to the honor duty, but not just the family member, but all of us. All of us. And because now we and you respect the new honor the other. And I have no doubt self-respect, he has his self-courage. So I haven't had a problem with that. I think you see it. We should always keep you in our prayers. And in fact, now just to come, to exemplify what we do. I've been able to testify is, and I'm at the church we are first constituency. God now, all the father we make vice chairman, and what it entails to be coming from all kinds. I thought you would find it now. It will wholeheartedly accept it. Not now we are primary, maybe it's well put together. That is a good attitude. And I have a company, their primary constituency. I know that the God we serve will continue to give you the knowledge, the fortitude, the strength, the health, and peace to accomplish this office here. I'll tell you in Jesus. Mmadụ iche iche na-aba anyị mkpa nke ọrụ na mkpa nke mkpụrụ obi, mkpa nke ụka na mkpa nke obodo anyị ga ndị ga-edu anyị pụtaba na onye kwa ya
Bana Ifa Gaza, Madi Sepota. Nsọ Katọlik n'ebe dị mma ka a ghara ịbụzi onye akpọrọ n'ọbụ onye na-efe Jesu egbuo ya ka n'ime Naịjirịa anyị nọ na ya o sepụrụ ụwa n'ezie anyị ebere gbagoo n'ebe a na-ebuzisi ụmụnne anyị wee si na ozugbo anyị wee na-ayọkwa maka ndị echichi ọrụ ka ha na-ele mkpụrụ obi anya ka ha wepụta mmụọ niile ife niile ga-adị mma ife niile ga-asọ Chukwu maka omume ga-asọ Chineke maka nzukọ Nsọ Katọlik ka anyị na-emezue anyị ayọgụ biko dị nwe anyị Chukwu nụrụ ọnụ onye nwanyị nụrụ ọnụ Chukwu nụrụ ọnụ. Anyị kpee ekpere maka obodo anyị bụ Naịjirịa, ọ kachasị obodo anyị bụ Adazi Nnukwu. Ezi Chukwu, anyị na-arịọ gị n'obodo anyị bụ Adazi Nnukwu ka iwetara anyị udo, agamniru, ikwudosi ike na ịhụnanya nke i nyere Eze Solomon, ka obodo anyị wee na-aga n'iru n'enweghị nsogbu ọbụla, ka ndị nwere ihe nyere ndị enwere ihe aka, ka ịhụnanya wee bata n'obodo anyị. Anyị ayọ gị biko dị nwere anyị ka anyị kpee ekpere maka mmemme n'ụwa anyị ncha ji wee gbakọba ebe a. Ọ bụrụ mmemme ọzọ nke Ken Nwogu, na-ayọ Chukwu mmemme n'ụwa ka ọ gaa ọfụma, ka ọ ghara inwe nsogbu ọbụla. Onye ọbụla mere bịalụ mmemme a ka ọ na-ana n'udo guzoguzo ezinụlọ, ka a ghara ịnụ ajọ ọkụkọ ọbụla n'isi onye ọbụla. N'ikpeazụ ka mgbine dodere aha nsọ nke Chineke, ka otito dịrị aha nsọ ya. Anyị ayọ biko dị mkpa anyị. N'isi nwanne anyị nwoke ga-ebido echi m ọzọ ya tata ka o sepụrụ ụwa biko buru ya ụzọ bele ya azụ na emume niile ife niile ejeka ime tata ka Chukwu onye kwuoro ezinụlọ Adazi Nnukwu Stephen bụ nne ya na ụmụnne ya n'obodo anyị bụ Adazi, ka Prọfesọ Ken Nwogu ka o nwee ike isokwa wee na-edozi obodo anyị bụ Adazi, maka na echichi ya na-echi bụ ịbata isoro haziri ihe ife ndị anyị niile ka anyị na-ayọ ka anyị kpee ekpere maka ya. Ndị nke anyị niile enwugolo anwụ, ọ kachakwa n'ezinụlọ anyị nọ ya. Ọ dịkwa ọtụtụ ndị ọka amasị ka ha fụ ụbọchị tata n'ime ezinụlọ a, mana gị bụ na akpọgo ha. Anyị wee na-ayọ gị, ọ bụ na o nwere ike ihe ka ji ha nọ, ka isite na jamisi anụnwa anyị na-achụ kịta anụnwa wee mere ha ebere, wee kpọbata ha n'anya eze gị. Ha ma nọrụzi ya wee na-ayọtakwala anyị bụ ndị nọ n'ụwa ayọyọ. Anyị ayọ gị biko dị nwayọọ.
N'ezie ekpere anyị na arịrịọ anyị n'aka Virgin Maria site n'ikpe ekene Maria ngozi n'etiti ịkpọrọ niile ọ dịazị ngozi nwafọ ibu Jesu Maria dị asọ nne nke Chukwu yọbala ịbụ ndị nje ịyọ kịta na amanye ọnwụ anyị amen. Chineke nna pụrụ ime ife niile ịnụga arịrịọ anyị bụ ụmụ gị na-ebute n'ụkwụ gị Papa dị nsọ bụ onu mkpa anyị meela anyị ife anyị na-arịọ site na Jesu Kristi onye nwe anyị. Amen. Udo Ojukwu nọrọ n'araja nke anyị nna anyị Chukwu gọzie anyị. Chukwu nara onyinye anyị nyekwa anyị udo. Bịanụ ka anyị nye Chukwu Mbozi amụla anyị ka ụmụ nke Chukwu anyị kwere nkwa ejo ekwensu Chukwu nara onyinye anyị nyekwa anyị arụ na mkpụrụ obi anyị nara onyinye ụmụ ka aja nke m na nke unu na-achụ bie ga-asọ Chineke dị ike na-enara anọ. Ka onye nwe anyị nara aja n'aka gị maka ọdịda mmadụ ebube nke aha ya. Nna, si n'ihe niile i nyere anyị na-ehunyere gị achịcha na mmanya nke a ebe anyị na-efe gị ugbu a nara onyinye anyị ma were nkwa ndụ ebi ebi ikwere anyị gbaa anyị ume si na Kristi dị nwana anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi enu. Ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ Chineke dị ike na-ede ụwa taa ụwa site na Kristi dị nwere anyị onye na ọbịbịa mbụ ya na umeala nke iwere ahụ mepụtara atụmatụ izubere mgbe ochie bịakwa meghere anyị ụzọ nzọpụta ebe ebe ka ọ ga-abụ na ọbịbịa ya nke abụọ na nnukwu otuto nke ebube ya anyị ga-ahụ mata n'ikpeazụ n'ụzọ doro anya mmejupụta atụmatụ ahụ anyị ji maka ya kara obi na-eche nche ugbu a nọgidesikwa ike n'olileanya anyị. N'ihi nke a anyị na ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ugbo eze na ike ọchịchị nakwa igwe ndị agha na ike niile nke eluigwe na-ekwu ugwu otuto gị akwụsịghị akwụsị na-asị nsọ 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 ozelu ụwa Chineke nke igwe ndị agha eluigwe na ala jupụtara n'ebube gị Hosana n'elu kasị elu ọ dị ngọzi nke onye bịara n'aha Onyenwe anyị Hosana n'elu kasị elu. Ọrụ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye mgbe o kwetara ka edu ya n'ahụhụ ọnwụ
were achịcha ka ọ na-enye ekele nyawa ya nye ụmụazụ ya na-asị maranụ nke a rienụ ya unu niile nke a na-ahụ m ka a ga-edoro nye maka unu. Otu ọkwa ka o si ha iche nri anyasị o bụ iko nsọ ka ọ na-enyekwa ekele bịa nye ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebi ebi a ga-anwe ya n'ihi unu n'ihi mere ime mmadụ nke wee gbaghara ndọga na-emenụ nke a na ncheta nke m. Ihe omeke okwukwe anyị na-ekwusa ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị o dị nwenụ wee rụọ mgbe ị ga-abịa. dị nwenụ ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya anyị hụnyere gị acha nke ndụ na iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ịgụnye anyị na ndị chọsiri ikwu unu gị na-efe gị anyị ji umeala arịọ ka anyị na-eketa oke na ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ cheta nzukọ gị gbasara n'ụwa niile mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị Leo na bishọp anyị Paulinus na ndị echilechi niile. Chetakwa ụmụnne anyị ndị nchekwa nke mletara ọra ụra were ebere kpọbata na ndụ ọzọ mma n'ihe anyị arịọ ka imere anyị n'ebere ka anyị soro ebe enyi Maria dị ngọzi ndị nke Chukwu nakwa Josef dị ngọzi bụ di ya ndị apọstọl dị nsọ Peter, Andrew, John Damascene na ndị nsọ niile ndị mere uche kemgbe ụwa atọ eketa ekpe ndụ ebi ebi ka anyị sorokwa na-eto gị na-edo gị site na Jesu Kristi nwa gị. Perissum et commissum et inehitsum Estimideo Patri omnipotenti, unitate Spiritus Sancti, omnis honor et gloria, per omnia saecula saeculorum. Amen. Preceptis salutaribus moniti, et visis informatia dehemus dicere. Pater nostra qui es in celis, sanctificetur nomen tuum, parveniat regnum tuum, fiat voluntas tua, sicut in cielo et in terra. Panem nostrum quotidianum da nobis hodie, et dimitte nobis debita nostra, sicut et nos debitimus debitoribus nostris, et ne nos inducas in tentatione, sed libera nos. Amen. Zọpụta anyị anyị na-arịọ gị nye udo n'ịdịkọ n'otu ka uche gị siri chọọ gị nwe ndị na-achị ebi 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 ebi. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta na ibe unu ekele nke udo. Matoro,
dị ngọzi ndị akpọrọ nke nwa atụrụ Chineke. Nyere anyị aka n'ụwa meekwa ka anyị bụ ndị bi n'ụwa na-agafe agafe nwee ịhụnanya ugbu a maka ihe nke eluigwe iji keta oke ụwa ọzọ site na Kristi Onyenwe anyị. Jonas Benson Okoye, all the way from Nnewi Diocese, nwanne anyị nwoke na ndị fada niile n'Ọyọ na na-ekelekwa Bika General Employer Diocese, Father, cheers. Biko, ekene ga-adị nkenke and ọ dịdo nkenke ga-agbalite ichie Nwachinemere bidoro taa ya bụ n'ọzọ mana ka gbagoro ichie Nwachinemere o bidoro aka ya kelee onye ọbụla n'otu n'otu ka ndị ejere repitikwa ihe ọ ga-eme. Anyị na-ekelekwa ndị gbara odibo n'ọta na-asị ọ ga-adịla ebe na Jizọs Kraịst bụ onye nwanyị. Dịlịnụ Jesu. Otito dịlịnụ Jesu. First, achọrọ m ikele Chukwu bi n'eluigwe who made this day possible. Where na-agazi, my Lord Bishop, the first special greetings for personnel in situ will come to you. So on behalf of my late father and my elder brother, my mother, and my very dear wife, my sons who are here present, my only daughter who is in England now presently, and our last son who the bishop said he wouldn't let go until tomorrow. And on behalf of all of us, we got to ask you, Galon, Bishop, sorry, thank you very much, Father. There are Nze Ogbalu needed no back. Galon, none. And my brother and my uncle who flew from New York yesterday just for this occasion. I thank you in a very special way, Uncle Max. Then, Adama-elect, who I have the privilege to be his immediate senior in this society. It's a special privilege. Nairobi, Etel, Moka, is act of providence that God has put you in front.
I assure you that the Adazi Nnukwu. Amen. Bishop Ikuchagi Adazi is a very organized staff, very, very organized. Of the Latin National Rex himself of Bito. The fact speaks for itself. I will even the organized. It is not. I will also add that the also if I met the street, I won't be there. My brother will not be there. Former will not be there. And also another will not be there. So we assure the Catholic Church of our continuous steadfastness. Like Bishop I know, Adazi Nnukwu, it's not the procedure. The procedure are not too common for you. It's a very difficult thing. But difficult things occasionally happen. PG, because I didn't know when you came in. Tony Ojide came in from England too for this occasion. The one that wrote you other last, see why I go. And then Mecca, one neck go down. No. Arize Chunaye Bidogo and Bishop the Bidoga 7 on the dots. Kanya precisely 1 hour Manoka Bishop na the street and Tulani gave all the messages, including the Akuamenana, which I had also the privilege of reviewing. I reviewed that book for Professor Buka Biko Dalon. I am a woman who is you. And that's what you or just to thank you all in a very special praise. Be at the point, I'm happy our people also try to turn up. I'm sure some different bishop, but I want to thank you people for the event is for 7 days. Our event is bouncer, but all the organized. When you get no where you lead the money, if you lead the camera, it has to be orderly, it has to be peaceful. Thank you for coming, and I pray you know the light in the end. Billy got
Yeah, get in no one now. Okay, take them up to now. Because I believe my Lord is Where you there last night? You don't see me. Huh? Yeah. I can't get one hand of it. I mean, also. I go on so. Nelson. I just Nze Ogbalu.